Lee ndị ofe mmanụ mere ụmụ Igbo ha tatara shop anyị more than 500 shops ụmụ Igbo na-ere pass wee ya rie o mere na Lekki Jakande gbara na Lagos steeti ha sa lawa be anyị na anyị were ala ha zara shop anyị wee zarie ala anyị nọkwa na-eme biznes ala igoro ego echi na-azụ gagharịa sị na ala awụ ala anyị na anyị lawa ebe anyị chi wee bịa atụtụrụ more than 500 shop wee ya rie ebe ndị be anyị na-azụ ahịa lee ha mere shops ndị mmadụ lee ha mere shop ndị mmadụ lekwa ebe ụmụ Igbo na-achọ dia daily bread azara ihe niile wee ya kashia everywhere shops a wụkwa shops anyị ka kwụchapụrụ ụgwọ last week anyị ka kwụchara 400,000 atụtụrụ shop niile wee destroy ya agwa ha na ha erele ya ha gwa na ha erele ala sef ụfọdụ ndị be nọchi ebe a zụchara ala esi na azụgharịa na ha lawa be ha a kwụchara ụgwọ shop last week 400,000 ma ndị kwụrụ 500 ma ndị kwụrụ 300,000 ma ndị aka duru edu this year last week on Friday ma ndị aka duru last month ha rend onye ọbụla shopless ụmụ Igbo nọ na Jakande dị shopless na lee ka onye ọbụla nọzi stranded lee ha mere ndị ebe anyị onye ọbụla dịzi stranded tụtụrụ ma ngwaahịa ma everything mebisicha ngwaahịa ndị mmadụ ma ha na-azụ ahịa ebe anyị onwe ha na-eme ha apụta sịkwa n'ọwa Nigeria ha na-azụkwa ahịa ebe anyị okwa ihe na-eme ha bịa n'abalị destroy cha shop anyị nke a wụzi today ka ha pịaziri the final one lee more than 500 shops na Lekki Jakande gbara Lagos steeti atụtụrụ everywhere wee destroy everywhere lee ka onye ọbụla dị stranded ma ụlọ elu a na ụlọ elu ị na-ahụ na onye ebe anyị ụlọ elu a ụlọ elu ị na-ahụ na wọtụrụ more than 20 million onye ji wee rụọ ya a sị na ha na-abịa echi ibi ikutu ya lee ka onye ọbụla dị stranded lechaa ma ọmarịcha ụlọ elu a ụlọ yelu anọghị awa ụka sometimes a na-agadi ame fellowship a na-abịa echi abịa kuricha dị mene nwa ma ụlọ elu ya na-ahụ lee ihe ha mere anyị lee ka onye ọbụla ji wee kposara ndị hụrụ be ndị chara na-awụ ndị na-atụtụcha ngwaahịa ha mebiri ka pepe na-atụtụ na ma ndị na-akpakwa ayọn na-akparakwa ayọn ha Jehova ka ihe ike Chukwu okike abịa ama ọhịa ka dadi lechara anya maazị na-asa anyị batawa one Nigeria na have happened to us a na-ekwu okwu one Nigeria ime mmadụ uwe ka mụ confirm na one Nigeria emego m o ruru m n'ọkpụkpọ akụrụchara ma ngwa ahịa m akụrụchara ma ngwa ahịa m